ya kai. Oh, that's like kind of like like everyone was Ndewo no, afa m bụ Sorochi. Ndewo no, afa m bụ Onyechukwu. Okay, afa m bụ Nchebeja. Anyị bụ ndị TokataHQ. Ebe anyị na-ekwu maka asụsụ Igbo. Anyị ga na-akọwa tata maka onyonyo a na-akpọ Iju Ese. Asị m ka nsoro n'ife a na-eme tata. Ịghọtago maka ịkọwata maka onyonyo a bụ Iju Ese. Ka anyị tapịa ya, sụpịa ya, kọwapụta ya ọfụma. Amara na izu yiri ọtụtụ arọ. Mana izu n'obodo Igbo ka o mechazi o wee natazi n'ọtụtụ arọ anwa wee chọzi ịbịa n'Amara. Emechazi ndị be ha kweta na ọ ya anụ ya wee sị ka jegodi je jụọ ase tupu ekwe ka izu bịa mee ego n'isi Amara. Mgbe anwa ha jizi je jụta ase ka ha ji wee fụzie nkịta ọbịa ti ụta maka onye ebe ahụ ka onyonyo a ji wee bido tọbazie ụtọ. Ọ na-akọwa maka omenala a na-eme ma mmadụ chi inu dị n'ala Igbo. Onye chi inu dị, ndị be ha na-ebu ụzọ jeje jụta ase ya ime investigate na obodo onye chọọ ịnụ nwa ha. Eje jụọ ase si ma ha na-aya ala o, ma ha na-enwe akwụkwụ, ma o nwere ọya ịnwago ọya ọjọọ ma agwa ọjọọ ma mgbe gboo mgbe a na-enwe osu ajụọ ma enwere ma ndị anwa wụ osu tupu abịa mee ego n'isi onye anwa ma onye anwa bata na ezinụlọ ahụ. Onyonyo anụnwa ọ ihe ọ na-akọwapụta ka ọwụ. Ndị so wee mee onyonyo a bụ Stanze onye akụ ịyafọ onye a bụ Izu. Ifeoma Obinwa bụ Amara ya bụ nwaanyị nke a na-achọ ịnụ anụ. Ngozi Echems bụ Nneka ya bụ nne Amara. Ịma anya logo bụ Obinze ya bụ nna Amara. Enwekwa ndị ọzọ so wee mee onyonyo anụnwa dịka nwanne Amara nwaanyị na nwanne ya nwoke ma ndị ọzọ na-achọ ịbịa na-ajụ ase na-achọ ịbịa nụ ya. Ka m jụgodo unu isi asị ka agụọ ihe a dịka n'ọnụ Igbo ka rate ya 1 to 5. Over 10. Okay, aga ime over 10. Okay, ngwa ka ime over 10. Okay, I may over 10. Masị anọ ebe 8. Mmenye ebe 8.5 to 9. Ịghọtago? 8.5. Mmenye akịka ya 9 over 10. Ịghọta? Mmenye akịka ya 9 over 10. Then igosipụta omenala Igbo. Ịghọtago? Igosipụta omenala Igbo mmenye 10 over 10. Ịghọtago? Ikwukwo maka asụsụ Igbo fa so ha use Igbo izugbe. Ige ntị ọfụma. Ha usechara olu mba, ha use Igbo izugbe. Ịghọtago? Wee kọwapụta the entire movie. So mmenye nke a mmenye 10 over 10. Ha agbanika. Otu ha si wee tinye dị akụkọ. Ịghọtago? Character development na ndị ọzọ. Okay, aghọta m ihe na-ekwuketa. Mana ọ dịkwa mma mana ma like story ya bụ nji onye ebe 7.5. Ijikọ ha niile ọnụ. Ịghọta? Mezie ya average 8.5 to 9. Yeah. N'echiche nke m masị na ha gbanyere nne. Ịghọta? Mana mmenye ha 7.5. And o nwere ihe nji wee nye ha 7.5. Unu ekwugo ihe ndị ha metara ọfụma, ekweta na ndị nke anwa. Mana ihe ha emeta ha ọfụma wụ onyonyo anwa wụ ebe ihe na 2 hours. Ịghọta? 2 hours 30 minutes. 2 hours. That 30 minutes ka akpa. Ine na-elu ebe 1 hour. Ifu na ihe anwa ha ji 1 hour wee mee na mbido. Ha nwere ike iji 15 minutes wee mecha ha ncha. Ịghọta? Na mbido anwa from mbido ha bido ebe ọ na-alọ nlọ na-alahụ ụla ewekwa ya mmiri na ọ na-ayị 7 years. Ihe na-anụ ebe anwa nwata onye nyigo 7 years for 1 hour aka na-ekwu na ọ yi 7 years. Like ihe anwa ha nọ na-egbu oge mere o ji egbutuo aka mmenye ha. Ọnya nwa. Mana dịka isi wekwu abịa na asụsụ ha sụta asụsụ Igbo ahụ ọfụma. Nchọ iwetu rating nke m. Akara nke m. Ịmara nyebele 8.5. Achọrọ m iwetu 8. Ihe nchọ iwetu 8 maka otu esi wee gosipụta ọrịa uche ndị n'ezinụlọ nke nwoke. Ịghọta? Ala ka ị na-ekwu ala. Ọrịa uche ka na-abịa. A na-akọwapụta that na ofu onye na-aya ọrịa uche n'ezinụlọ na ha niile ga na-aya ya.
So ndị mmadụ na-enecha Nchebe na-eje na side medicine mana amam ya na-akpọ stigma n'Igbo mana o ya eme ka ndị mmadụ dị stigmatized. Na kedu onye unu che na onye nwa kachacha wee mee onyonyo anwa nya acting ya bụ highest Nchebe Mama Amara onye ọgịgacha wee onye ka iji nwanyị ala nke anya na movie a the woman ọ dọsara movie a completely like na-afụ mommy ọ dị typical ihe mommy ga-emenwu na-enye mommy ohere amami yọta nwanyị nwa art na film o wetara the film Dolly ya Dolly ebe ọbụla ọ pụtara ọ na-achịkwa ebe ọbụla ọ pụtara kedu ihe mee ala ọnụnụ dị ji wee na-agba ndị nne ndị Naịjirịa ọgụ ọ na-anụ maka ịnọdụ anwa echekwa m a bit ọ kakwa over the top a little but ọ dị very relatable ọ dị ka maybe ha na-afụ go do this maybe every day you know sort of gị nwa enweghị ihe na-eme onweghị ihe na-ayi nothing so ọ na-eme ha nsị gbaka okay ebe ọzọ unlike bụ ebe ọ ga like no ha chọrọ ịnaba so ọ na-agwa di ya na ọ nọ ebe ahụ ihe niile na-emebi afọ m ya na ezinụlọ m nke m like my father just ka ọ nọ onwe my mother would not agree like you know he cannot be quiet ọ dịcha ka ọsọsọ m nwa ka ọ na-emetụ Chukwu magatakwa m ihe na-eme o agọtazikwa m ga-atọ latọ ihe niile a na-ekwutọ m n'ọnụ ụlọ ihe niile anaghị ebe niile na-aghasa Iru the man. Like you know. The man cut off iru no, cut off ya iru kwetili no. Ihe niile a na-eme obi adịkwa m mma o. Ọ nwekwara ihe gị chọrọ ime. Ọ gịnị dị? Nneka. Ife ikwesị ime kịta bụ butuo mmụọ. Enugo? Nwa. Butuo mmụọ m. Mụnwa ihe niile a na-eme isi m butuo m ụbọchị nkịtị. Ya na ihe Amarachi na-eme na onwe ihe ọ na-egbegbe n'ahụ lebara obere nwa nọ n'ọkachi nọ ndị niile ma ihe pụrụ na nwoke ma ihe ji nwaanyị eme bịa onye bịa alike m ihe a na-ekwe ebe a ndị niile bụ nwoke ihe eji nwaanyị eme ọnwa ndị na-amara ihe eji nwaanyị eme anyị otu iru esi wee dị ịghọtago onye na-amaghị ebe ọ nọ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ ka ọ nọ na-eche kemgbe afọ ịsaa ị na-asị m na m butuo ngwa ka egbu ya ọkwa ka egbu ya amasị m gwa ka egbuo ya nwoke a dịsị annoying iwe ọnụma aghọtakwa m Chukwuma ọka egbu ya nọ onye ka ị ga-agwa m onye ajụ gị na-ajụ m ihe akọ gịnị ana m ajụ maka na otu isi esozi ife a ọ dịka ụwa na-abịa na njedebe onwe ihe ọzọ ụwa nwa gị na-abịakwa na njedebe ụwa Amarachi adaghị nwaanyị na-abịakwa na njedebe maka na ụdị aka o ji gị nwa akụpụ gbatị nkịtị ka ọ na-agbasa gị ụdị aka o ji o jirikwa ya onye na-abịakwa na njedebe onye a na-amaghị ebe ọ nọ mụ na gị anya fụnụbụgo onye anya ama ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ ma ọ dị ọcha ma ọ dị oji o kwee ka ọ bụrụ na ụlọ mkpọrọ ka ọ nọ nke m nwa wee bee nwa ya bịa dị ime ọ na-agụ egwu na-akwụghị emu so ka mmepe ya ka oh that's like I like now like egwu anwa otu anyị si ekwu ya and ọ dịka onye egwula egwu a all bright Chimezie eletego mafia ọ dịka all bright Chimezie na-eche ifugoni lee ụwa gị niile ife niile ọzụzụ niile azụrụ gị akwụkwọ niile gụrụ nnọọ ebe a nnọọ ka o jedebe ebe a ka o bere inye ebe nwe gị public assault lekele ihe mere nwe gị ya Amarachi lekele ihe mere nwe gị ya lekele ihe mere nwe gị public assault na-ekwereta ala Owerri ifugoni ya public assault ala Owerri public assault ọnwa ya bụ aka n'isi anytime exactly amam ifu mgbe o chenjiri ya izu
Do you get? Mama, hey, Kene. Ekene. Onye si. Ka ije ebe anwa, ka ije nene ya. Nchebe enwe ike ịkọwa ihe dị n'ebe Ekene na mma Amara nọ. Mba, ịma na kamgbe onyonyo a bido Mrs. Obinze ọ like Ekene ịghọtago ọ na-etinyela Ekene na-emela Ekene ihe niile na-asụli ụzọ ọ chọrọ ka Ekene nụọ nwa ya na-asụli ụzọ na ịghọtago na-akwanye nwa ya ebe Ekene nọ maka na Ekene bụ onye nọ ebe a ground so mana ihe iwepụta na Ekene anya jụrụ oyi too much izu si n'obodo oyibo tinye arụ gbaa bọọlụ nye goolu ozugbo Izu ebe gị na-echekwa Kedu nke webe ka m na-eje? Ị na-achọ ngwa m na ịmara ihe na-eme? Onye na-achọ ngwa m? Ọ gịnị na-emekwasị enu m ama m. Ị na-achọ ngwa m na ịmara na ada gị nwaanyị dị ime. Ada nke mụa. Ada nke mụa. Asịkwala m asị maka na ịma na ọ dị ime maka ada nwaanyị jụọ ọnụ ya wee gwa m na ọ dị ime. O wee bụrụ na ịma ngwa m na ada gị nwaanyị dị ime wee hapụ m wee na-agbagharị na-egụkọ ihe niile na-egụkọ na-ebute wee na-ata fụ niile na-ata. O wee bụrụ na ịma ngwa m na ada gị nwaanyị dị ime. Nyazi na-ego ka ihe na-egote. Ima nsogbu nwere n'ụwa ka ijuru oyi. Ị na-eme ka nwoke. Enwere na-atọ m ọchị ọkwa nwaanyị a na-etu ya afa na-ajị ya afa nwoke ma ihe dị nwaanyị eme everything ọ na-etụgharị ya ọkwa mụ na gị nọ n'obodo a mụ na gị nọ n'obodo a Izu nọ n'obodo oyibo n'afọ ịsaa mbụ abụọ atọ anọ ise isii asaa ka Izu nọ n'obodo oyibo Amarachi na-akpagharị ma mma niile ma nke bụ n'iru ma nke bụ n'azụ na-akpagharị ị na-eli ya sọsọ anya Izu si obodo oyibo bata bịa kpaa ya ka ndị na-akụ bọọlụ kpaa ya ba ete skoo ya gol nọrọ ebe a na-akọrọba jabele ime ọnọdụ kpasịrị m iwe Kidaki ime mere na nsị ka anyị kwakwuo onwe m ka nwoke si akwakwa onwe m mgbe m kwakọtara onwe m ọfụma ka m degwa adaghị nwaanyị otu o si wee dị m n'obi Olu ka ịbụ Izu na-esusu from president from Odogwu nwoke ka olu bụrụ Amarachi ị na-ebe a na-ata mụta afụgo m na-arụ ị na-akpakọ afụgo m na ịma na adaghị nwaanyị dị ime ị na-akpaka alụ ka ị bụrụ nwa onye ọzọ dobe m n'isi akwa ihe ị na-achọ mme ka ị bụrụ nwa onye ọzọ dobe m n'isi asị m ịbụ onukwu ịbụ nnọọ onukwu ọrụ nọ gị n'isi Amarachi ịmakwa dozie nwa nwatakịrị a okwu ịmakwa ihe niile rụrụ gị n'ọrụ a rụọ ihe niile buru ya etu a bunye gị hapụ ya kwụsị n'aka dapụ ị na-ata mụta kpachakwara anya gị nsogbu adịrọ oke akwa ifulu ego niile spend na ada gị nwaanyị ihe niile spend ihe enyechi ya bịa ụgwọ ọrụ ego niile spend na ada gị nwaanyị ihe enyechicha bịa egwu Mike eje agha ịma na enweghị uche ego onyinye niile na-enye ha n'ụlọ ụka ijekọ ya nara ha ya nyawo ebe wuzo n'ụka kwe ọkwa nọ m na bebi wetere m onyinye adịrọ m gị arịọ mana ịma na ada nwaanyị ka tọrọ m anara m gị n'ike ị na-azụ aka mma akpọkwa Tochukwu ba ngwa ugbu ka Tochukwu onye onwe na-asọ gị Tochukwu asọ Ekene dị nwayọ no normally Ekene dị nwayọ ọ ihe meli ya that's this problem ọ dị nwayọ ọ bụrụ na Ekene adịrọ nwaanyị ka ihe ọ ya eme anya ga-eweli ihe gị okay ọ dị respectful kan ma ekuzi n'otu anwa mana Ekene dị nwayọ ọnwe onye ọ ga-abụ ọkwa anya akwa ga-eweli ihe oche enwe ụmụ onye anyị na-eneghara anya ebe a Amarachi act tu ekekwe ya ha niile atụrụ ọfụma mana anyị na-ekwu na onye bụ the movie onye bụ ya nwaanyị Mrs. Obinze ọ ya nwa o chenjie ya ihe niile echenjie ọ danyekwe n'akụkụ nka ihe niile adanye n'akụkụ nka ama m ya danye na-ekwu o nwere ihe nche ikwu na acting ndị Naijiria feel na acting niile bụ iti mkpu mgbe niile na-eti mkpu wenye oke ọnụ ịghọta mana Amarachi batara ebe anwa ihe ọ na-atụ o ji nwayọ like ị na-afụ facial expression na-afụ all those fine details ihe nwa bụ like high end movie like imago high end movie ọ ya abụ ọ bụghọ mkpu ọ bụghọ by shouting ọ bụghọ ime ayala ihe na-amasị ha anyị na ihe nkiri anụnwa ha mee Izu lọtalụ
I like charom otu asị ame otu asị wee mee ekwetara m ngwa ka ntinye ka mmadụ niile fi ihe anyị na-ekwu ịhụrụ anya ha na-agba kwesịrị Ogosi onye na-afụbeghị anya kemgbe ziki iwe nke ọ gbọrọ ọsọ wee makụọ ya nke nwa eluro ọ dị n'ọka onye si Lagos na taụn cha ọ dị ọka onye si Germany otu eme ya o gosipụtara onye ha na-agbanwere ụdị ngwachere unu ka anyị kilie ya dị na ya tọrọ ụtọ negodo mma nwoke ai ọ makwa mma biko ka ihe unu chọzi ebe a like na o kwesịrị na-ebe akwa o nwere ihe bụ ịghọtago ihe ebe akwa na-ebi ọ na-atọ ịghọtago ịda naanị o nwere ike ịdadị naanị sel maka mmadụ si obodo oyibo bata na ọtọrọ ụtọ chezunu ka anyị kwugole maka Uju nwanne m nwaanyị nwa ma na-akpa nkata nwa ma na-akpagode nkata onye nwa akọ na uche osoro mma ya ji ya osoro izu oche ya oje na saịdị Amarachi je kpakọ nke ya Amara onye na nke a ndị ọ na-akụ na ashịrị mba dị gị na-akụkọ asịrị mana unu enotisikwu na amara m nwaanyị ihe jiri gosipụta ezinụlọ izu ọfụma because esemokwu ahụ ịghọtago esemokwu ahụ dum dabara n'akụkọ gbasara ezinụlọ izu so amara m ihe ha ejiri gosi ya ka ma ofu nwere ihe ya eme ma ọwụ na ndị Naijiria ejighị fentin na agbọ wee gosi na mmadụ dị ime na fim oya sahafụ ma ha jiri pregnancy test wee gosi oya sahafụ mma mgbe mụ na m di nnere ya ka o fenti si ahịa ọya wafọ ime di masị m oh is she okay is she sick is she ill ya bụ Nigerian film abime ka elugo na njedebe ihe nkiri ya nwa kedu otu o si wee gaa n'anya unu njedebe ya ọ tọkwa ụtọ alike m otu o si wee gaa maka na echere n'otu aka o si ya aga eziokwu echere m n'otu aka o si ijikwa gị eziokwu ama m izu na Amara ga-emecha bili happily ever after ama m normal mana m echere m na n'oge ikpeazụ family onye nke a na family onye nke a ga-adị oke ka arapụzi afa kafa nụba mana ọ dị so realistic ịghọta ha mere n'ụdị oge eme n'ife ịghọta nwa sị na fim anụ na ha mee ya ihe nkiri na ha mee ya ka ọ wụrụ ihe dịka 1 hour 30 minutes ọka dị mma ịghọta because the first 1 hour efilm na 10 minutes 15 minutes ezugo iji wee kọwa ihe a chọrọ ịkọwa na that 1 hour ịghọta ozi from that time nwa eji wee jụ asọ wee dị ime ka fim bidozi ịghọta mana iji gwa gị eziokwu ka ihe nkiri amasịkwa m mmasị achọrọ m ichenji mark m achọrọ m ichenji from 7.5 achọrọ m itinye ya 8.5 ha agbanye ka asụsụ Igbo ha sụta ya ọfụma storyline make sense ịghọta ịmago anyị nwanụ ebe a nọ na ya anaghị afụ ndị anyị na ha na-asụ Igbo mgbe niile ụdị ha anụnwa na-amasị anyị ịghọta so mmasị na ha agbanye ka anyị na-achọ ka anyị na-afụ ụdị ihe anụnwa ka a na-eme mana maka ndị ọzọ chiri ime ihe nkiri Igbo biko onidi ihe dị 2 hours 3 hours ewee nene ya wee dị mma biko ịghọta ka ihe afọ ịnọ na plot real storyline ịghọta ka njọ gị movie a dị 2 hours 35 minutes ka ihe bụ 2 hours 35 minutes n'Igbo gwana anyị ama m inere gị ya gwa anyị nke anyị na-achị elekere awa bụ awa na Igbo AWA really awa abụọ na nkeji 35 I think that makes sense except for with ihe ọzọ na-akpọ awa na Igbo amara m ị ga-akọtọsi iru n'izire na-achọ nkata bụ onye nkekwa gị
before Agatha Chanye. Agatha Chanye, I can see them and buy a club. Club that you on Friday night we have. I visit that by your one buy but I now all the gonna go. Thank you so much.